Ndị bade, biko, ndị security, nyere anyị aka. Ndị security, St. Nnamdị, gaa iru, gaa iru, biko. Ya ka kpọrọ, biko. Anyị achọrọ ikpe ọbụla ya ekwe. Anyị abụghị ndị respect ka ọ na-adị egwu mmanwụ ọbụla na ụlọ Igbo, biko. Anyị na-anabata Sanata na eziokwu ọrịa na ụmụrụ immediate vice president general, Northern Progressive Union. Ọ sị na ọkwa ọ na-ata atụ akara gbuo egwu. Ọ na-agbata egwu nwunye mgbe agbata. Ana m ọnụ dị na daalụ, jisike ihe eziokwu. Mmanwụ Brazil ime okwu ndị na-eche na South Africa agba. Nwayọọ, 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 nwayọọ náà síbẹ̀ sìgá ní akpẹ́ rẹ̀, nwayọọ. Nwayọọ, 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 nwayọọ. Ee, biko DJ, a sị gị ka kwụsịkwa n'egwu ka ndị ọzọ kụọ. Biko DJ, nyere anyị aka. Thank you, thank you for your cooperation. Ee, biko, anyị chọrọ ka anyị mee ebe a ka ọ dị organize. Onye kụọ, nwanne ya kụọ. Onye kụọ, nwanne ya kụọ. Mmọnwụ bata gbaa, ọ pụọ, mmọnwụ ọzọ abata. Biko nụ, ihe ya gba egwu taa karịrị akarị, biko. Biko nụ, anointing dị involved n'egwu a na-agba. Biko nụ. Mmọnwụ Brazil gbaa, gbaa, gbaa ka ụlọ ndị ọzọ, biko, n'oge adịghị. Anyị enweghị enough time, biko. Takwara gị ụzọ. Takwara gị ụzọ. Takwara gị ụzọ. Ebe anyị ji ebe, ebe ya. Ee, mmanwụ, ngwanụ, bịa ka etuo ego ka mmanwụ ọzọ gbaa. Mmanwụ si bịa ka etuo ego ka mmanwụ ọzọ gbaa. Hey! Hey! Kasie ike na onye mmadụ change ebe a. Onye ere change. Mmanwụ Brazil. Mmanwụ Brazil. Mmanwụ Brazil. Mma anyị kelere gị ma ọ pasịrị. Ifeanyị, ebe ọbụla ị nọ, bịa na tebụl, Ifeanyị. Nwayọ, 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 nwayọ. Nọ nwayọ, nọ nwayọ, nọ nwayọ, nọ nwayọ. Apẹtẹ tí o fi yẹ. Nọmba gị adịghị aga. Dozie ebe ọbụla ị nọ, bịa na tebụl. Dozie ebe ọbụla ị nọ, bịa na tebụl. Dozie ebe ọbụla ị nọ, bịa nso na tebụl. Dozie. Ọrụ bụ nke a na-eme. Ee, ndị banki nye anyị olu. Ee, ọgụ egwu onye akwụkwọ ebido nye anyị egwu na anyị nwegotere. Nye anyị egwu, anyị chọrọ ime nsogbu. Onye banki, onye ime abịa echiri ka ọ lie egwu.